Igbo nwe masịkwa m n'ọka m nụnụ n'ọlịa tata nya bụ nye m nwantịntị ohere n'oge gị ka anyị were kọkọrịta n'uche n'ihe a na-eche. Nwaanyị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'enu akwa ọkwara akwa dị n'enu akwa. Nwaanyị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'enu ọkwara akwa dị n'enu akwa. Nwaanyị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'enu ọkwara akwa dị n'enu akwa. Nwaanyị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'enu ọkwara akwa dị n'enu akwa. Nwaanyị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'enu ọkwara akwa dị n'enu akwa. Nwaanyị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'enu ọkwara akwa dị n'enu akwa. Okwu ntabile, kedu ndị chọrọ okwu ntabile meenụ ka mmalị na the comment section. Mana ebe ihe ọzọ mma ekenekwa m unu, eji m n'aka n'unu nọsị mma naskara na nkuchili iru m o. Amara m nke n'ahịa m. Akwụnụ fụrụ anya m, amara m maọbụ anya mgbu nke m pitale na fon. Aya na aya for days now. Nnọrọ anya mmiri a na-agbụ ma amara m nke ọ bụ nsogbu ụwa. So ndị be anyị tata si ka anyị kọlịa nya bụ ana m anabata unu na echiche m. Igbo ihe onyonyo mfu na Facebook, ihe onyonyo a dị abụọ. Ọ bụkwa tata bizizi mfụbalị mana nke a bịazibịa mee m nchesibe ihe ike nsị nọmba kama ma nọ n'uchegbu onwe m ka m pụta n'ebe a ka mụ na unu kwuo onye ya nọ n'uche onye adịrị ya njọ nwekwara onye ọgba amamihe nke kacha okwu anọ n'afọ esi afọ m ihe onyonyo unu ekwe n'iwe ma mkpa afa o ma ọ bụ na mkpafụ ma n'okwu na-ebute okwu nya bụ butukwanụ afọ m ihe onyonyo Prophet Odimeje ebe ọ nọ na-asị ndị mmadụ, man of God is here, the lion is here, write your prayer request, God is here, submit your prayer request, God will do something, your miracle is on the ụlọ maka ụmụnye ndị a ndị pasta na-aga ekwubenu na ndị mmadụ wee na-edebe nka ịma na nsogbu anyị ada akali financial breakthrough, favor, blessing, miracle, upliftment, healing. Nna ya asịkwa oli chukwu gbowela anyị mkpa amarakwa m oyi egbosie na nsogbu anyị ka nkụ nna ka nke a na-agwụ na videos abonitekwa ozigbo ọ bụrụkwa otu onye isi ụka bụkwa pastọ ka ọ nọ na-agba alụsị obi alụsị okilikili iwe na-ewie ihe na-ewekwe n'ihe bụ na ọ sị na gọọmenti kpọchiri ụlọ ụka ebe a na-agwọ ndị mmadụ atọ ndị mmadụ na-agbụ mana gọọmenti akpọchiri ndị dibịa nwee nọ ebe a wee na-alụkọsị ndị mmadụ ekechisi ndị mmadụ ịmanụ a na-agwa na anyị nọ ndị dibịa na-eke na anyị eme anyị nteme anyị imo nya bụ ka bụ ihe na-ewu onwe na-agba okilikili nwee sị na ọ na-atọpụ ndị dibịa kele na-emebisi ihe ọ sị na ndị dibịa lụrụ nna edelegidego m ihe a mgbe echebe no enwee sị ka njụọ nya bụ kpọmite nso a sị ka njụọ anyị n'ime ime obi gị azin igwe onwe gị eziokwu kịta ọ dịghị ka ndị a bụ ndị pastọ ka ha chọrọ ka nsogbu anyị na nya bụ anyị nọlụzie nnọọ kịta ya nwe ozi nsogbu financial breakthrough abụrụzi ụzọ anyị niile abụrụzie breakthrough ihe ọbụla itinyela aka ọ na-agasịrịrị werere otu anyị na-achọ mmiri akụ ụzọ anyị niile abụrụzie mmiri anyị na-agazi ọ na-abụrụ ụkwụ ihe ọbụla anyị metụrụ aka ihe niile a na-aga aka ya nwe ozi nsogbu ndị agha sị gị na-achụ gị jụrụ na yara aga n'iru ndị ada anọzi ya nya bụ n'ime obi gị na ọdịgị nnọọ ka ndị abụ ndị pastọ n'ime obi ha na ha chọrọ gị ihe ọma azin na ọkụkọ rapụkwu m ka ọ nwere gị n'ịzụọ ụmụ na ọkụkọ rapụkwu m ka ọ nwere gị n'ịzụọ ụmụ. I want to do one last thing, Pastor. I am not begging you now. I'm begging the Holy Ghost to help me convince you. Amen, sir. Thank you, sir. Listen, I want to lift people up. You are here in the house. I don't know you, but this is instruction I have. You can give a seed of 25,000. God asked me to pull you from where you are and to take you up. If you want to be part of it, come out. And as I'm touching your hand, I'm taking you up. I don't have the time. Just climb up. No, let me do mommy first. Sir, 25,000. Quickly. Just be climbing because of our time. Just be climbing. Just be climbing. It's a prophetic act. There's somebody here, the Lord said your own is 100,000. If you are the one, just lift up your hand wherever you are. God bless you. Come back here. He said to me it's 100,000. Did he tell you 100,000? He tell you 100,000. Good.
Step down. Step down. He told me. I just heard. I take you up again. I take you up again. I take you up again. 100,000. If God told you it's 100,000, can you miss me here? Did he tell you, sir? 100,000. Quickly. 100,000. Now. God bless you. God bless you. God bless you. 25. I'm still raising 25. There's somebody here, God told you 50. 50. Where are you? God bless you, sir. Quickly, quickly. Did he tell you 50, sir? Rush, sir. Rush, sir. Rush, quickly. I lift you up. I lift you up. 2 more persons in 50. Can you please stomp out? Too much. 2 more. Come here. Don't beg by war. 1 more person. Please. Do that. Quickly. God bless you, sir. Okay? So 25. God bless you. Bless you, sir. Before I hand over the microphone, lift up your seed in your hand, everybody. If you have 5,000 naira anywhere around you, bring it out. I'm standing here. If you have 5,000 anywhere around you, if you have 10,000 anywhere around you, if you have 4, if you have 3 anywhere around you, come and put it in my hand. Bless you. You have 5,000, you have 10 anywhere around you, come and put it in my hand. If you have 3,000, quickly, come and put it in my hand. Quickly, who is coming? If you have 5, if you have 10 anywhere, if bless you, sir. Pastor, bless you. If you have 5, if you have 10, if you have it anywhere around you, come and drop it in my hand. If you have 3,000, come and drop it in my hand. Come and drop it in my hand. If you have 2,000, come and drop anywhere around you. If you are outside, just open the door and come in. Come and drop it in my hand. Those that are outside who are watching, let's open for them. Let them come and drop it. You have 2, you have 3, you have 4, you have 5. Anywhere around you here, come and drop it in my hand. Come and drop it. You have 2,000. Quickly follow them. You have 1,000. Come and bring it in my hand. No, but I no look at and check you go in and give up Colombia. If you go to one mahadum gi. A good child knocking up with those Bomecha, Savachan, and Nagi. You went and no more looking. Then with all him, I go more company down one where very well known tonto no befitty Colombia de Cagibian no gino. Ne copazia, bring one tonto motor gauging na hazin the name of Gihina Nagasiri. None of one no name near main road in Ata, Italian, and walk we had a hold up, walk we naga in our speedy. Already had a car pothole, even in a number. In a lune, you catch a ball on a talk called 24/7. He is a quogi. It was an 18 one, Mamma Cadenogina, and if he Janon Yabuan. Bami, Yabu, Aquampu financial breakthrough, Aquampu revival, Aquampu night vigil, I seen Anna Gabenoa, Epota. Guam, in short, he above Sunday medicine. Good Mondiana or Sunday medicine, or the Madame Diana gas or some Bosoka. Oh, here, or to see my gabo, Nkawagi Hinjwe, Nkawagi Hinjwe, blow the madam. The Bible no one bobby, be to put a nego chana wagi, any the china ma, or blue no dwaying on the atrophy's room or Colombia, and your companion or Calidi, or no dwaying atrophy's room or Colombia, and they will wound on anger. It's not a no, dear Napojag no ka. If you no. In one call all Ganaga, or Bloloke Chalelo, and a long company Chalime, when as young work Colobiana grown up one Nabian when again no one pontego, nibido no one business gas in on your break you go through now. It was a Nina Naga, no break you go through. Business guy and one pontego, Yenina Naga, and I'm going here and a bujagan no come. He had you well seen when he can a bujay no cabimacana. In Cabes, your Kubuna 99% of Fanya was a 9 joke, and I gave by Belichineke. He had a gaba, Bocatubola, and Pomoro in a Jessino de Seguro, any man in a Sebulana. It's in yellow Chuquaken, Fenya, can and Tonya, he can any home over Bossy, and my wagging Cabezuk, and give one on the back at an egg. We are good to Boulogne. Is Sebulana, Chinyele Chukwake, Nufenya, Kenny no melody. No, Bobuna, pagim. Oh, Yako, Juabulo need the problem free.
ma ị yara agazi n'ụlọ ụka nya ka o ji wee bụrụkwa na ndị ụkọchukwu a ndị isi ụlọ ụka achọrọ ka mkpa gị na maka na ọ bụrụ na mkpa gị na-ekwụsị ịbịa nya maka na nke bụ eziokwu bụ n'ime ime a n'obi ha na ha chọrọ gị ndụ. Ọ bụrụ na ha chọrọ gị ndụ, kedu ihe mere na ndị ada adresị the main issue? Kedu ndị isi ụka ọ nepụtagolu na ukwuo maka ihe mere na ọlụ adịrọ na Naịjirịa? Kedu ndị isi ụka ọ nepụtagolu na ukwuo maka insekuriti a na-aya? Kedu ndị isi ụka ọ nepụtagolu na ukwuo maka imirikiti ime ihe ọjọọ niile na ndị kristian niile a na-egbu? Kedu onye n'ime ha pụtagolu na ukwu tọọ maka ana adị mma a na-aya? Ha yara ekwu ya maka na ana adị mma bụ ụlọ ndị nze. Ebe a na-akpọtụsịrị ebe a ka ha si eli a na-akpọtụsị otu anụnwa ị na-agbazi helter scatter. O nwere ụfọdụ n'ime anyị otu na nkịtị ya na nwụlọ mbanụnụ anyị nọ ndị ofesi ịra na nwụlọ bife n'ụlọ ihe ejije kpọta ndị ya conduct family deliverance ihe eme dry fasting daize maka gịnị? Maka egwu ịnọrọ egwu nke ha konyechagodoro gị n'ụjọ ụjọ nke ha konyegoro gị n'arụ ekerodịrịpụ gị n'arụ. Ya bụ ịnọrọzi nnọọ kịta enwe ozi mkpa gwa m ihe ya na-ebuga gị n'ụlọ ụka ebe ịma nọọ mkpa bụ ihe na-ebuga gị ebe a na o nwere onye n'ime anyị na-esekpuru ana fee Chukwu too Chukwu ebe Chineke si anyị asịkwa na Baịbụl si o n'ime ọnọdụ niile na nga inye Chineke ekene mana nke anyị bụ mgbe ọbụla mkpa God I need this, God I need that, I need this one, favor me. Akwụkwọ fire asị gị tie 1,000 nga ikwuo fire one times ikwuo 7 times gwa m ebe okolobịa gụchala akwụkwọ nweta ọrụ ya n'ụlọ ụka na-eti fire Holy Ghost fire pursue them nka speaking in tongue na-eme ọ maka na mkpa ndị na-ekreti kwenu mkpa a bụ ndị a debela arụ na ha na-egbolu gị mkpa. Ihe ndị a bụ nnọọ bụ ịmago ndị a na-apụta n'ụzọ ha baa n'ọhịa gbuo kpum apụta n'ụzọ bịa jụọ onye egbulu ọ ihe ndị isi ndị ụka ọ ihe ha bụ ha nwa ya abịa sị gị na famili gị dị njọ na o nwere ihe nri na famili gị ya maka gịnị ka ị wee bịa kpọrọ ha ka ha ga-eme deliverance. O nwere nke a pụtara na be nna m ụka nke ọrụ unu ọ kwere 200,000 agba 200,000 enweghị akpọta ya nwoke nwanyị bịa kwụchakwa ya 200,000 o gwee sị na alụsị dị be nna m ekweri obubu na anya ejije kpụta dibịa ọzọ asị m dibịa na anya ejije kpụta onye isi ụka ọzọ ya akwụ 500,000 ka e wee gbuo alụsị na ụdị ihe anụnwa ka ha na-alụ ha ya asị gị na nne gị na-egbu gị nna gị na-egbu gị di gị na-egbu gị nka ndị ejide gị ezinụlọ niile ya tọkọọ ha isi mee gị na ihere ababe nwanne gị kunu mmiri nkịtị batabe nwanne gị nye gị mmiri mbe nsị gị na nnọọ nye gị mmiri nwụọ mba maka na asịgo gị na ngozi dị njọ nọ gị na ọmụ mere gị na ịmụrụ nwa na ọmụ mere gị na ịnụrụ di na ọmụ mere gị na ihe anaghị agalị gị nke ọma asịgo m na ị dị njọ nọ gị mere mama mụrụ nwa nọ gị na-eme m ihe na-eme m nọ gị na-ata m amụsụ gị na-eme m ihe nke ọnya ka m ji wee sị na nke bụ eziokwu na ihe m na-eche n'ime obi m bụ na ndị a bụ ndị isi ndị ụka na ha chọrọ anyị ihe ọma. Ọ bụrụ na ndị a chọrọ anyị ihe ọma ịchọ ịgwọ ọya iburu ụzọ gwọọ ebe ọya asị maka na ọ bụrụ na ị gwọrọ ihe kpatara ọya a ga-abịa ọzọ. Ọ bụrụ na ha chọrọ anyị ihe ọma they should start addressing the main issue. Ihe ahụ mere na anyị enweghị financial breakthrough they should start addressing it. Ọ bụrụ na ndị a chọrọ anyị ndụ let them start addressing things otu a ha si demand for sow your seed. You can imagine each of financial breakthrough you sow your seed. You can sow your seed until you break through, and that tree will never break it. Adịba abụkwa gị ọnụ nke bụ eziokwu ka nnakwa gị maka n'ime obi gị n'ime obi ha achọghọ ka i break through maka na i break through ịkwụsị isow your seed ịkwụsị ịchọ financial miracle ịkwụsị ịchọ this miracle ihe ọ na-abụ unu si n'ụlọ ụka nke unu agbaghalị agaba ebe ọ bụla kwuru kpom unu na-aga unu na-achọ ụzọ achọ ebe niile. Ebe eziokwu bụ na ndị a chọrọ anyị ndụ ha chọrọ anyị ọganiru na ọ bụrụ na ha chọrọ anyị ọganiru ndị a bụ ndị bịara ibe bịa zuru ori ha dị ka onye polisi bịa zuru ori o zuruzie ori chiche rịpọtụ kwa n'aka ndị polisi sịkwa ha bịa chụta onye ori bịa zuru ori na bekee ịmaka onye polisi azụkwuru ori ọ batazie onye ka eji enwere sọspekt ọ batazie baderezie na ọrụ chụta otu onye ọ ga-ekonye okwu a n'isi ka onwe ike ma gburu onwe ya ọ gbụrụzie onwe ya ọlụsịa gị na onye a bụ sọspekt akọgidezie nke akọgide a case close. Ifuru ndị a bụ ụmụnna gị ụmụnne gị ikwu gị ibe gị
ọ na-abụ mgbe ọbụla ị nọrọ ha nwụọ ma ndị nke nwụrụla nwe na-asị ha nwụọ ọnwụ nke ugboro abụọ. All of them are victims. Ha ncha bụ ama m ama na ọ nwere ndị ọjọọ dịnụ mana ha ncha bụ victims. Nke a bụ onye ikpegide ịnụ na otu ọnkụ gị nwụrụ echekwa na ọ ekpele gị kpetulie ihe ị na-aya bụ ihe ha na-aya na onye nke ekotulu ọ bụrụ na ọnwụgo. Ngwakwanụ ka ọ dịkwanụ mgbe ọzọ uche m ka m kwukwanụ uche onye adịrị ya njọ ka mmalụ ihe unu uche na the comment section. Ngwakwanụ Igbo nwe m ka emesịanụ. Ebe ọ na-akpọtụ na Igbo Amaka TV pinyere anyị aka ka isonyere anyị n'ihe na-eme na mpaghara Igbo, ọ bụ ejije, egwu, nri, ekike, asụsụ, akụkọ ifo, omenala ma ọ bụkwa okwu miri emi. Igbo Amaka TV, Igbo ga-adị.